tell wee enyi nwaanyị mụ na ya na-abụ na-akwụ so anyị wee kwugide o wee sị m na ọ dị ime mana bifo kwuo nke a na m amagolu na ọ bụrụ sọsọ mụ na ya na-abụ na-akwụ so mgbe m gwara ya ịmago na ọgọba agụgọ mụ na ya welie esesi okwu ọyọsịa biko ịmagolu ụdị ihe afọ o wee mesie wee sị m na ọ dị ime just within 2-3 months ngwesị a na ọ bụrụ m nwatụbalị ya anyị wee bido nwebekwa okwu nke afọ ebido kpebe o which parents ya dis involved ka ekpesialụ gwesị ha na mama nne ya until gị na-eme ịgbagonu ọmụọ nwa ndụshọ na nwa m so along the process ka a na-ekpe ikpe na-akwa n'iyi na-ekwu okwu ndị ọzọ n'uche ya dọrọzi na ndọka o wee mụọ wee jede n'ọbụ na onwe ya mana ya chọrọzi ịnụ ya so ya wee gwa mami ya chọọla ya nwaanyị mami ya wee chọtala ya nwaanyị na village ya wee naluo na dịga ka gụsịrị akwụkwọ nata ịmago n'ụdị ife anwa so mami ya wee fịa ya wee naluo jefu dịga like anya fa kpakpasị ọdaba alụfa fasị na fa ga-anụ onwe fe ọ sị bụ nne ya wee dụọ dozga ịmagolo onye ka graduate si na skuul wee pụta so ya wee kpọlie agbago Lagos luo chọtali ya ọlụ ebe ọ na-eme reception ịmago n'ụdị ife anwa ọ sị bụ nne na nwee one particular guy chọtali ya one day ya wee jụbịa kedu onye ọ bụ si nọ cousin na ya werekwa ife ọbụla ọntịlị enyi nwoke wee si ya n'oge ọbụla na ya na-afụ ya na enyi nwoke na o nwee dis họteelụ fa na-esi na ya pụta ịmagonu ya wee sị ya kedu onye bụ enyi nwoke ọ sị na ya mara ọkama na ya maalụ na mgbe ọbụla nwunye gị ya na-afụ ya na dis particular guy oge ọbụla na họteelụ ya wee sị ọdụkwashọ si ya ye ya wee sị ya na ya ma nje ya seteli ya pikchọ ya weteli ya evidence ọ sị m nna ọkwanye ahụ o wee luo that day enyi nwoke wee see pikchọ yọta na wee sete the picture ịmagonu ya wee nenesie wee sị ya mba na ọkọzin ya bụ ife a na onye a bụrụ enyi nwoke enyi nwoke wee sị ya kedu ka your wife na cousin ya ga-eji na-afụ sọsọ na họtel na o nwee ka ọ dụ ọkwa ịghọtago maka na ya gwali asị anya setegodu the guy picture wee sete the guy picture wee bụrụ na ọda guy ọ sị na ọkọzin ya bụ ife anwa ya wee gwa enyi nwoke wee kwuo ife okwu kịta ya wee chebekwe the tin ịgbagolu chebe the tin o wee sị ya na ọ bụ na ọ chọọ ịmagolu na one day nyafugolo ha na-abụ na the accountancy ga-eme ka ha malụ ma ọ nwere ife jikọ fa na-abụ mana o nwee kọdụ fa na-abụ ijekwe na-afụ onwekwa na họteelụ akwa ịghọtago ya wee sị ka ya jebe oluo that day ya wee nọlụ ọ sị m kafụlụ dị gai ịmagolu ka fa si akali dosia happy nye decide ya mba na ya ma ngazi ka atọ ọnụọ kama ya nalụ oke agwa nwunye na ya fụrụ ya ka amala ife ga-emenụ ozugbo afọ na the guy na-esusu nwunye bye ọ sị m nne ala wee bụ ya wee rush afa wee tukolo this guy ọgụ wee gbubie ọ sị m ka a na-akụ ya ka enyi nwoke na-akụ ya nwunye wee bịa ịgbalị ọgụ wee bịa wee jibe ha na-abụ wee wenyite aka wee kụbịa si anya confess ya ma enyi nwoke ka ọ bụrụ enyi nwoke ọ enyi gị gbara iwe na ị na-akụ mmadụ ife na-ajụ ya enyi nwoke ka ọ bụrụ enyi nwoke a na-ekwu na atọdo diga n'onu si na ya ga-atọgbu ya olesi okwuolu nke bụ eziokwu wee si yes na-enye nwoke na ya dosari ya wee hapụzi ya diga ịghọtago so ọkwanye ya before then ndị mmadụ agadago ọ sị m nne ikekwula ọtọgbu ya ka ọ si na-enye nwoke mfatị na ya soro ike n'ala ya kwụsị n'ụzọ golu kii kpọrọ onye ga-echenji ọnụ ụzọ kii nye ịgbagolu wee naba wee luo si dịga ichenji eye dịga ichenji ede ọnụ ụzọ ozugbo ya dị kii ozugbo ya wee chiri ya wee pụọ jee na nke enyi nwoke jenọlụ ọ sị bụ na nwunye wee bata kwụghalịsịa ọfụ na akpọchiri ụzọ akpọchi o wee jebe na họtel jelọji anya wee kpọọ nwanne ya nwoke wee gwaba nwanne ya nwoke gwasịa nwanne ya nwoke sendalụ nwanne ya nwoke dị pikchọ nwanne ya nwoke si ya mba ya mara the guy ọ sị na ya maalụ na ọbara ụlọ na ya na-ajụ ya ọ sị m nna ọkwanye ya so nwanne ya nwaanyị wee naba na ọ mara na ya agbago nwanne ya nwoke ka ọ na-alụtezi n'ụlọ nwanne ya nwoke wee jụbịa sị ọda na bebe akwa yọba biko so nwanne ya nwoke na ndị befa wee na-ayọ si na fa abagoli mba na fa marọkwa ya wit ụdị ihe dị otu ịmagolo onye ọbụla na-ekwu na-abalị ya mbọ sị m bọt na ife a ji wee wepụta ya ebe a bụda na ife a bụ 2 years ya na-anụ nwunye na fa fọrọ nwa ahụ na ife a ji wee kọọla anyị the first story iji wee confirm to us that ya bụ nwoke akwa ịghọtago ya bụ nwoke zuru ezu n'ọhịa ka a ji wee kọọla anyị the first story if not na ọ dọrọ necessary
mana kịta anụnwa ife a mere ịgbagolo ndị mmadụ na-ayụ ya na-asị ya ma ndị befe na-asị anya anyị second chance after all na the girl adụbe ime ịmagolo na-asị ya na ọkwa ihe a ka mmadụ ji ajụfu nwunye osikwe nke ọ pụọ nke mana ife a chọrọ ịma bụ ịbụrụ nwoke nwunye gị wee mee ụdị omume i wee decide ya na ị ga-agbaghalị ya mana gịnị ya na-abụ ebiko for 2 years na adụọda adụm ya bụrụ na ọ pụrụ apụ for 2 years now na ya na-esi ibom gị na nwunye ya adụbe ya dị adụm ya bụrụ na ọ pụrụ apụ ọ pụghị ghọtago adịnalitin na-abọdị ya na ọ da abọda dị dị ledi na ọ chọrọ dị ime aka ma ọ na-akwụghalị na ya mụrụ ife a ga-eme o ịgbagolo enyi nwoke na-asị ya wezela excuse of ihe o mee hapụ dị ga anya anọzina ya ịghọta ntụ ma ije kpọchi etekwa ekita azụ bido kwụghalịba maka ịchọ nwa chọọ nwaanyị ọzọ ma ọnya jee nụba dị x nke dụọlịa ime ya wesị ka amala ife ndị mmadụ ilu ọ bụrụ gị ga-agbaghalụ dis lady n'ụbakwa ya afta ihe niile ome ọ bụgodo unu ị ga-agbaghalị ya ke maka for 2 years na ọ tọrọ atọ na ọ mụrụ ama ọdụ unu ka a ga-asị na o nwere ka ife dị na nwakpa ekobulu ọ na-ịghọta na ọnya bụ ife dị n'ilie n'ute ka a na-ayị ya biko apụ ịghọtago ọ bụrụ gị ị ga-aka ya anụ dis lady ka ị ga-asị mba ya jebela onwe ya na ife anụnwa bụ ife a na-achọ na oke enumelu na oke ana ịmagolo onye chukwu gbaala ọgụ ọ na-achọ ka o were aka ya gotekwe dị ọgụ konye onwe ya n'isi nọọ ife ụfọdụ ndị mmadụ na-agwa ụfọdụ na-asị na ụfọdụ ụmụ nwaanyị ada atụ ime ọsịsọ ịmagonu mebi ọchị inye second chance ya nye second chance ọ bụrụ gị ị ga-eme ya hai ike gwụrụ ụfọdụ ụmụ nwoke nwere ezigbo obi o nwere ndị na-agbaghalụnụ nwedịrị ndị ga-afụsịa nwoke na-enugwu nyefe mara gbaghalụ so Paul do na ngadaga if you feel like giving her a second chance left for you bụkwanụ na ị decide ya na ị chọrọ sị Paul do na ngadaga mọrọ m ife m ga-ekwu ịghọta na mana ịbụ ezigbo mmadụ maka na o nwere nwoke ọ ga-abụ ọ bụla ka ọ tọgbusiri nwoke afọ were ife ọzọ a na-ekwu ọ na-anụ and afụgo m nọ maka the relationship dị between you and the family maybe the brother yọta now so if you feel like go ahead daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ